a na-ebulukwa mmadụ n'ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke ojii na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kele Eze adịghị adị Eze Ugochi tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze Ugochi tubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze Ugochi tubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu akwa chacha ndị oke dịga anyị fọntambaki, ndị oche dị anyị fọntambaki. Fọdụasị kara aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ ebe mma chọọchị fa obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze adịsị n'ọma mbe ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị. Eze Ugochi tubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze Ugochi tubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụmụ ọdịnala Igbo abịakwa n'oge awa nke eziokwu nke anyị kwesịrị iwetara ụlọ n'oge ụtụtụ, mana netwọk was so bad. That is why I shifted it n'oge uruchi a. Asị m unu ndewo, aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze Ugochi tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. My mission is to help people live better life. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile awa, nke ọ bụ m nwa Ogbuefi na-anọ n'isi ya. N'ụbọchị taa, ihe anyị ji maka ebe awụ, kedu ebe ịlụ agwụ, kedu ka agwụ si arụ ọrụ, kedu ka esi alụ agwụ, ụdị agwụ dị iche iche enwere, kedu ka esi alụ agwụ a na-arụ n'ala, ka o wee dị ọnya bụ isiokwu anyị. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ga-ebido Nọvemba 6. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya, aja mbuli elu, aja ịpụta ihe, aja anyị na-achụ n'isi Friends of the Temple ya na isi ndị enyi anyị niile all over the globe. Distance abụrụ ebara ya. Ịchọọ ka anyị na-achụrụ gị aja na temple nke na-awe mkpụrụ ụbọchị 14 14 days, bido na 6 wee kwụsị na 19th. Anyị na-achụ aja dị iche iche. Ụbọchị nchịkọta ya egbu anụ dị iche iche, gbuo ebu wee mee saraka, ndị mmadụ erikwazi ya ma nwụọ. Esigo na aja dị etu a wee nwee bunie elu wee nye imirikiti ndị mmadụ, nke bụ mana onwe mbụ living witness. Enwere ọtụtụ ndị mmadụ nsi ego na aja
ihe ọhụrụ mere na ndụ ha. Ndị na-esonye mbugo ndị ya amadugo ka esi eme ya. In fact, don't want the book throughout the year. I was for the next year. Now, I'm on the choice that he gave me. Send them their 3 prayer requests. He made a donation token to their account number. He gave me send them 3 prayer requests. A chat him now WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Onye bụ ị ga-achat ka m gwazie gị ihe niile ị kwesịrị ịma na etu a ga-esi wee buku gị maka isonye na nke ọnwa Nọvemba. Then anyị nwere airtime anyị ji bịa a ga-enye ndị na-esonyere anyị only our fans. Anyị ji MTN airtime 500. Anyị jikwazi Airtel. Anyị jikwazi Airtel 500 naira. Oge ruo anyị ga-akpọrọ ya ọnụ. Then ka bụ ihe ị kwesịrị ịma. Now isiokwu anyị ji bịara ụbọchị taata bụ gịnị bụ agwụ? Akụwago m ya ugboro ugboro na agwụ n'ọdịnala Igbo na nkọwa na asụsụ ya ejikọta ya. Agwụ wụ the spirit behind your gift and your talent. Ancient book kwuru sị na gift of a man maketh a way for him. So ihe ọbụla ga-eme ka ịpụta ihe ka ide ude na ndụ a bụ agwụ. Nwee kọwaa na enwere agwụ dị iche iche. Ekele ọlụ eke. Yes, enwere agwụ ndị nka na ụzụ. Onye nwe na-agọbana ma agwụ ọrụ aka ma ndị na-anọ into fabricating. Yes, agwụ nka maka na nka ka ị ga-enwerịrị nka ka ị wee dị ude. Nwa agwụ azụmahịa, nwa agwụ dị iche iche. Ọ bụrụ na iwe onye a business mogul ịlụ agwụ chịkwa agwụ ọnụ agwụ ama na-aghasasịrị ihe. That ya gift to anwa ndị mmadụ na-eche n'ọhịa n'ala iyi. Ụfọdụ onye ya ihe ya na-ewetara gị ego maka na agwụ na-atụta ego. Chukwa agwụ gị, you can only make and be successful here on earth ma ọ bụrụ na agwụ gị bụ akịa gị. So pay attention to agwụ. Agwụ ya ewetara gị ihe. Ọ bụrụ ịgwọ ọgwụ. Yes, quote me anywhere. Ọ bụrụ ọgwụ ga-ewetara gị. Ọgwụ is just to hypnotize, to step on toes, to take what is not originally yours because you are trying to follow shortcut. That is the simple meaning of our ọgwụ and its activities. You know that? Ị chọrọ ka mmadụ mere ihe dị etu a, but you want to hypnotize the person, to compare the person with force to take that thing. That is all. You charm the person. That is all. That is charm. Man, that gift to anwa. Munya marage. If you could get a mere do that, and I walk some of our carriage. In I go, only way in our word in our one in a one on our win action. Ibro yedi welu get creative content. Example, you got a social media today, you got 14 them matter content creators. It could be comedy, it could be presenters, it could be a counselor, it could be a relationship expert, it could be anything. But that is the gift where the person catch a walk at a mile who's still on Yamaria. Now pay attention to the agwụ, the spirit that governs that particular gift. Now, kirikisi alwa. Agwụ a na-alụ alụ, enwere agwụ nke a na-alụ alụ. Ị ghọtara ya? Nwee ụda agwụ ndị ọzọ ewubere ewube ka m kọwalụ gị ya. Ọ bụrụ na ị chọrọ ka alụ ọlụ gị agwụ, a na-alụ a na-arụ n'ala. Mana n'otu, onye ọbụla dịrị na ịrụ agwụ a na-arụ n'ala bụ onye legoro ihere n'ahịa, onye the person, onye kiarozi ihe mmadụ nwere ike ikwu. Mana ị bụrụ onye ka kiara ihe mmadụ nwere ike ikwu, ịma na ịma alụ agwụ alụ. Ọnya ka o ji dị ka asị n'ọsọ ndị dibịa na-alụ agwụ alụ. Because ebe ọnwụ na-alụrụ agwụ adị ezughị ezo. And ebe alụrụ agwụ, onye ọnabata ya mana alụrụ agwụ. Ka nkọwa alụ ihe eji alụ agwụ.
ọ ya mere ndị mmadụ ji asị na adị ahapụ ebe a na-echi ọzọ jewe ebe a na-alụ ọgwụ ebe ihe gosiri ya ihe gosiri ya nwere ebe a na-alụ ọgwụ ihe a na-eri adị plenty ya dịka ebe a na-echi ọzọ is like ọfala ebe mkọrọ mmadụ chielu ụmụnne ya ọzọ o chielu obodo niile ọzọ so nke a wụkọ ma it aja ka ya akpọ ya ọzọ festival ọfala ọzọ ya so oriri na nkwari ga-adị ya like mgbe m gwa Ogbuefi Eze-Ana Ugochi chiri ọzọ ebidogoro bido na ụmụnna m chibere ụmụnna m ọzọ chichara ụmụnna m ọzọ wee pụta wee chielu obodo ọzọ wee gbuo efi wezawa Ogbuefi ya mbọsị ahụ oriri gbara kasa ndị mmadụ obodo nkwụgba ọzọ maka na ọzọ ọfala ọzọ ka m na-emekwa ụlọ mekwa birthday. That was December 21, 2020. December 1st, 2021. Mana ebe a na-echi ọzọ bụ ebe a na-alụ agwụ bụ ihe a na-eme ebe ahụ anyị dada n'ihi nwere oke ọba a na-egburu ndị oke agwụ ma ọ na nwere nnekwu weta nnekwu a na-egburu ndị inyom agwụ ma ọ bụ na igburu ebunu ka abụ na-edu ude ka i wee na-edu ude ghọtara ya o nwekwara some part like side agụrụ ụzọ Igbo ha o nwere some agụrụ na side mmakwa na agụrụ eze Chukwu ha o nwere some agụrụ some na-egburu agwụ ha nkịta. Yes, ọ bụrụ na bụrụ na agwụ side bụ ụnụ na-egburu agwụ ụnụ nkịta gbuo nkịta o nwere ihe o mere maka na agwụ ka egburi ọ bụrụ ọgwụ ịghọtara ya o nwere ihe dị iche na-eme anyị fikwarụ chan gbuo rie nkịta na na-akpọtụrụ agwụ gbuo rie nkịta ha bụrụ ofu ịghọtara ya maka na ife akpọrọ ife ka ọ bụ nke awa agwụ ka agbọrọ adụ nwere ọgwụ agwụrụ agwọ dị na ọhịa alụbara alụba ịghọtara ya ihe dị iche mana n'oke ite egburu nkịta o nwere some animals dị n'ime ịghọtara ya ọnya godibo cha mana agwụ ahụ na anaghị a na-alụ agwụ ịghọtara ya so ọ bụrụ na bụ ụlọ ịchọ ịlụ agwụ a na-alụ n'ala ị ga-adịkwa redi ịlụcha agwụ anwa a na-epe attention to the agwụ ụmụ ọtụ ndị wipụ asị na-agwụ ụlọ agwụ since 19 mgbirigide m mana agwụ anwa jụọ ya the last time ọ attend to the agwụ fatị ọ bụrụ kwụzie ihe bụ ihu agwụ ya dị onwe ike ebe a ejeghị ebe a na-anyụ mmamịrị dị ya because is ọ na-attended to. So ọ bụrụ na ịlụrụ agwụ ọ bụrụ na ịlụcha agwụ na vileji akpọchie ụlọ ọnọndalọ ka nke ijewada obodo oyibo ihe a bụrụ agwụ ya ọnọdụ ọdọmant ịghọtara ya. So ọ bụrụ na ị chọrọ ịlụ agwụ a na-alụ n'ala yes agwụ a na-alụ n'ala nwere advantage yes mana ma ọ bụrụ na ị dị ready to attend to it ka m nwere onwe mmadụ mgbe m lụrụ agwụ n'obodo ọbụla a na-enwe onye a na-akpọ onye isi agwụ n'ụmụnne ọbụla mana maka ihe na-eriri ndị mmadụ rie ndị mmadụ front and back obodo ụfọdụ adịghị pay attention to ọdịnala maka na-erigo ha mana originally setting bụ n'ikwu nna m enwere onye bụ onye isi agwụ n'ikwu nna m enwere onye bụ onye isi agwụ onye a bụ onye isi agwụ bụ o nwere ike ma ya bụ n'okenye o nwere ike ma ya bụchara onye abụ the oldest maka na onye n'isi onye mere ihe gbasara agwụ onye wara akpa aja ịghọtara ya ọ bụrụ onye rụọ agwụ ọ bụrụ dibịa mana onye waa akpa aja onye abụrụgo dibịa weda ma ọ na-apractice ma ọ na-apractice ịghọtara ya onye nwere onye ndị uchiri reverend mana ha bụrụ full time pastors mana they pastors only on Sundays during the weekends during the days weeks I just attended to their personal business ịghọtara ya. So onye Igbo ọbụla nwere ike ịtụ nzu ọ bụrụ na sadịba onye nna ya nọ ama atụ nzu n'obodo zukọ mana ọ nọrọ n'ihu okwu mmụọ ya ma ọ na-eme personal devotion ọ ya atụ nzu mana ọrụ obodo zuo na village square ma ọ na-agbakọrọ na mbara ọ ma atụ nzu n'ihu nna ya yes ọ ghara ịtụ nna ya mana ọ bụrụ na personal devotion ọ ya atụ nzu. Nke ịbụa abịa ya bụ ịtụ ya bụ ịlụ ya bụ agwụ dịka nsi wee kwuo onye Igbo okoro o nwere nzu okoro ya atụ nzu onye nugo nwaanyị atụ nzu mana ịma atụ nata 7 nwee ike ịtụ 4 or 5 nzu okoro mana ịma atụ 7 ga-abụrịrị onye nwara akpa aja ya na-akpọ ịkpa aja bụ bọsi n'ọdụ ka a na-etiwe mmadụ dibịa yes anyị aka ekweghị ihe niile ụbọchị aka a na-awa akpa aja ihe ọ pụtara maka na asị na ochie dibịa chụọ aja dịka nwere nye ndị mmụọ n'aka bọsị aka ka ọdụ ka oden gị iburu gaa na oden
n'ọdịnala method. Enwego oden ị nweziri ike ịchụ aja onye awa ga-akpa aja adago aha so onye abụ na onye a na-awa akpa aja so onye ga-abụ okenye na isi agwụ na ụmụnna ga-abụrịrị onye wara akpa aja bụ the oldest. Okenye nwere ike bụrụ onye na-eje ụka ọ dịrọ kwalifai sa adị eme na okenye ya na-eme nke awụ na onye bụ onye isi agwụ. So ị ga-eje n'ikwu nne gị onye bụ onye isi agwụ, ọ bụrụ iwu na ọ ga-abụ for ya mother family na clan ya mother onye bụ onye isi agwụ nye ma bụ onye ga-abịa ike n'ikwu nna gị na be nna gị onye bụ onye isi agwụ. Yes, two of them ka ị ga-eje gwa na ị chọrọ ịlụ agwụ, ha agwaghị what it takes. Ịghọtara ya? Ọ bụrụ na saịdị be anyị ụfọdụ ya sị wetara ha oke ọbara nnukwu, wetara ha ọjị, wetara ha mmanya, wetara ha ji dị na ya, iwetachara ya ụbọchị ahụ ọ ya abịawazi dịka nna gị ochie na-represent the maternal forces. Ọ ga-abịa wuti ọfọ ma ọ bịa wuti nzu ma ọ bịa wuti edo ma ọ bịa wuti aja ma ọ ya eweta something for the maternal side. The same thing with ihe atụ agaghị mee, the same thing with from my paternal side. Ọ bịakwa weta ọfọ enyekwa dị ọkụkọ na oke na nwunye nyekwa ya ji na mmanya ihe ndị ọzọ ji. So mbọsị anyị na-abịa mgbe a na-alụ ọnya bụ ahụ ogirisi, a ga-egbute ogirisi eji arụ ya afịa na anụ ụbọchị na anọ agwụ ikwu nne nne, agwụ ikwu nna nna, agwụ ikwu nne nne nne, agwụ ikwu nna nna nna. Alụcha ya nwee ha na-akpọ ọkpụkpụ agwụ na mbata agwụ because agwụ spirit agwụ ga na-apụ na-abata abụ na-eje eje na-abata abata. Alụcha anya bụ agwụ ụbọchị anwa mgbe a na-arụ ya ndị ikwu nna gị, mgbe ha ga-alụ nke ndị ikwu nna gị, ha ga-ewere aka ha bido n'aka gị wee kwuo n'ọta ka ya bụ ndị ikwu nna gị na-alụlụ gị agwụ, na-asị na agwụ ikwu nna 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 gị niile ha so gị, ha mee ka ide ude n'ọrụ ya na-akwado ịlụ, ka ide ude ka ịpụta ihe ha agwụ niile bụ agwụ ndị ikwu nna gị o so gị. Onye ike ikwu nne gị jidekwa gị aka wee tinyekwa ya na emechaa mmemme dị na ya. A na-egbu nwa obere ọkụkọ a na-agba ọkụkọ ndị ụrụ agwụ. Ana m agwa gị etu ndị a na-edobe anyị si eme maka na ọnya ka ị ga-eji wee narube nna gị mara ka debe m si eme follow the normal process ka agwụ wee dị ile. Now as long as na agwụ a na-alụ n'ala, you must visit your place home. Ghọtara ya? Ọ ndị bụ unu ga-emere gị as long as nọ nke a na-alụ n'ala ka ị chọrọ. Then ha rụchara ya ewere nke a na-agba ahụ ka a na-eji aka ekpe egbuda izu ndị ugbu obere ọkụkọ amụ nwoke abụ nwaanyị egbu ewute aka ekpe werekwa aka ekpe oticha bie were aka ekpe tụga ya n'azụ agwụ atụpụrụ ya ndị ụrụ agwụ. That is the spirit forces na-emebi agwụ. Ha ọrụ ha bụ ịgbarụ agwụ atụpụrụ ha oke ha. Ewere oke ọba mana a ga-ebu ụzọ kpọọ ndị oke agwụ si n'ikwu nne nna ikwu nna nna gbuoro ha oke ọba, kpọọ ndị ijom agwụ gbuoro ha nnekwu, kpọzie ndị ụrụ agwụ gbuoro ha nke ha. Emechaa nke a amaghị urie. Ọ bụrụ na emesịa nke anyị nwetakwana a ga-enwe ọfọ agwụ plus ọfọ niile a ndị ikwu nne gị nyere na ọfọ ndị ikwu nna gị nyere gị. Ọnwekwa enyi nwoke bụ dibịa so bịa o nwekwara ike nye nwe ọfọ enyi. Ọfọ niile a ka ọ ga-emechazi gba ha niile orikọ bukọ ha ọnụ ọ bụ n'ofu ọfọ. Ghọtara ya? Ehe emechazie ya ịmawa agwụwa akwa. Ghọtara ya? Ehe ọkwa ndị nwere ebu ihe egburu agwụ ugboro agwụ ebu na ketusime agwụwa adịghị ile. Anyị enwezi ọkụ ma ọ bụ ite a ga-edebe n'ihu agwụ ị ga na-agba mmiri mee ka na mmiri ama atara ya. Etu a ka anyị bụ ndị a na-edosi alụ. Adị nwere ụbọchị eji alụ agwụ ụbọchị eke ka anyị nweji alụ. O nwere ụbọchị jikwa ụbọchị obodo ụfọdụ ji afọ alụ. So ihe anarebe nna as long as na-agwụ a na-arụ n'ala. Then enweziri other form of agwụ mana onye na-enwezu ndị a niile bụ dibịa like a na-enwe ezumezu agwụ, enwere ụkpa agwụ, enwere akpa agwụ, enwere ikenga agwụ. Dịka nsikwa enwere ikenga agwụ, enwere ezumezu agwụ, enwere okuku agwụ. Ọ dibịa onye na-enwezu ihe niile a maka na etu ọrụ ya si wee dị n'ibiri oke agwụ a na-eje eje na-abata abata ka o wee nwee ike na-abụ ọ na-ekwu ọ na-eme ka o wee nwee ike nwee executors the forces of agwụ ọ ga na-edelegate for ọrụ dị iche iche ka ha wee na-eme udo obi. So onye bụ eko dibịa adị m ekwu amụ dibịa township a nwere ike ịnọ n'ofu self call na-eme na ya bụ dibịa mba adị m ekwu maka dibịa ọdịnala zuru ezu n'obe nna ya. Wetara ya etu a ka ọ dị. Nke a bụ ofu. Nke abụọ abụzi ọ bụrụzie na ị chọrọ ịlụ agwụ a na-alụ n'ala
ihe ọ pụtara na ịchọ ịlụ agwụ na ị ga-apụta ihe n'ihu onye ọdịnala maka onye ọ nabatara kọmpandụ ga-ama na alụ agwụ ya. So mana ọ bụrụ na ị chọrọ ịrị ya mebi na-ewu pastọ ọ mebi na ezinụlọ gị na ị chọrọ ka a maa na ịlụrụ agwụ ọ n'ihi na obodo oyibo ọ n'ihi na ebe dị anya ma ọ nụrụ ka bi na family house dị afọ na ịlụwa agwụ a na-arụ na enwere ike ịbụghị aligeshọn n'ihi na esizi ka lọkụ ndị ọzọ ka ị nwere ike ime ma na ime idiro inwe ezumezu agwụ niile unless ị na-eme dibịa mana ịchọ ime dibịa ma na ya apụta ihe dị chọrọ ime dibịa gbawa ọdịna ya ọ ijegoro a na ebe ọzọ ma ọ chọrọ ebe ihe nwere nteji ebe a ga-enye permission ka ị lụọ ihe ndị a ghọtara ya. mana minus that ọnwụ niile n'obodo oyibo o make sense na iji lụọ agwụ be nna gị gbachie ga kọmpand na obodo oyibo make sense. Ọ bụrụ ịrụ agwụ isiokwu na agwụ n'ọrụ a na-ementain ya. Ihe mma advice ndị dị etu ha mee ihe a na-akpọ okuku agwụ. Yes, that okuku agwụ anwa okuku agwụ anwa abụrụ agwụ a na-alụ n'ala ya na agwụ nke ọzọ abụrụ ofu. Yes, an outsider mma anyị ya nwere onyinye ịlụ agwụ ya emewuru gị that one. And ndị mmadụ nwere ike ịdị na be dibịa ọ na-atendịrị to nyanwa na-egburu agwụ arụ pending on the condition that ị nọ ebe dị anya. And ihe ọ pụtara bụ na ị na-egosi mmụọ na uche gị dị ya n'ịma ihe ị kwesịrị ime mana because of the condition eneghị anya n'ịwụ pastọ maọbụ na ịbụ onye ụka maọbụ na ngwurube nna gị inwebara n'obi maọbụ na enwebara conducive environment for gụnwa imedo ihe gbasara agwụ ka ọha. Then inwe ihe agwụ minụrụ bụ na ị na-enwe okuku agwụ nọ ka ị na-enwe assembling point like an altar ebe ị na-anọ wee chịkọta agwụ niile nwee ebe ị na-enye agwụ ihe ka agwụ wee ghara ịda emebiziri gị ihe nye ha the direction of purpose ka ebe ha ga-anọ wee na-arụkọ ọrụ ọnụ ka a ghara ịda emebiziri gị ihe. Ime ya etu ịfụ na agwụ gị ama na-emebiziri ihe kama agwụ gara achịkọ ọnụ na-enwetara gị ihe ọma dị iche iche. Ịghọtara ya? Ọnya ihe na advice. So ana m advice karịa ndị n'obodo oyibo maọbụ ndị nọ ana mmadụ ndị ngwurube nna ha abarọ ha maọbụ ndị na-ebido ọdịnala ọfụ ha nwee so okuku ma ọ bụrụ na agwụ na-edistọpụ ha o nwee so okuku agwụ ahụ then pending mgbe the tentacle ya na-agbasasị then mgbe ahụ nwere ike chewazie ka o nwezuo the entire agwụ. Ghọtara ya? Ọnya ka m na-achịkọwalị gị ihe ị kwesịrị ịma. So ghọtara ihe nkọwara kịta ihe a nkọwara kịta bụ ihe ị kwesịrị ịma gbasalụ agwụ. Ihe a bụ ihe ị kwesịrị ịma gbasara agwụ. Ihe a nkọwara kịta ihe ị kwesịrị ịma gbasara agwụ. Then ịmarụ gị ihe dị iche na agwụ alụ n'ala na inwezi ezumezu. Ndị na-enwe ezumezu niile ọ bụrụ na eburo dibịa ị na-ediro ike nga agwụ ezumezu agwụ ihe ndị na no need doses. Inwe ana one form of agwụ maybe nke alụ na n'okwukwu agwụ is enough for you. Mana ọ bụ ụzọ n'ibu dibịa ị maa na as your tentacle is spreading ihe enwezucha all the ezumezu agwụ ka ị wee bụrụ ka nwoke si agwụ maka na agwụ na-ebutere gị ihe ọma na-ahụtara gị ego na-ewetara gị ihe ọma dị iche iche. Agwụ bụ dị executors ọ data agwụ onye metara agwụ dị enwe ọkụ na mba. So ihe anyị na-achịkọ ihe akọwa tata bụ etu esi alụ agwụ different ways esi alụ agwụ wee anyị kọwa gị ihe gbasara agwụ alụ n'ala kọwakwara ụlọ enwere agwụ dị iche iche dịka okwukwu agwụ ikenga agwụ gwa ahụ na-enwere ezumezu agwụ kpọkwazịghị na-enwere ụkpa agwụ ji ebute ife a na-enwe ụkpa ibe na tempụl ya afụkwa ebe ụkpa agwụ si eji ebute ngwongwo na ngwụ ihe ọma obute na-ebunatara gị. Ya so mana ndị ahụ maka ndị chọrọ iru dibịa ọha bụ ndị ya enwechaghị n'ozuzu oke etu o si wee nwa mana maka gị nwawa onye nkịtị okwukwu agwụ is enough. Then o nwere ike agwụ na-enye gị nsogbu ihe ọ na-edere nwoke echekwa okwukwu agwụ ka agwụ nye ha the purpose direction of purpose na-echukwa agwụ ị n'ọnọ igboro agwụ na-emekwara onwe biznes gị na-alụkwara onwe ọrụ aka ị na-alụ n'opi adị mana ebe agwụ ya agbawa ụwa ọbụla n'inyere ha purpose direction of purpose a na-akụsasịrị gị ọnya bụ ihe nchọ ka nkọwa n'ụbọchị tata. Ka anyị kpọọ airtime anyị ji wee bịa nke ya kpọta ata bụ Airtel ka anyị ebuzo kpọọ 0696045836
473243. I repeat, 06 96 04 58 36 47 32 43. Let me call it for the last time. Airtel 06 96 04 58 36 47 32 43. That is Airtel. Let me call MTN 69 25 45 40 33. I repeat, 69 25 45 40 33. Let me call for the last time MTN 69 25 45 40 33. Remember, this card is for only our my fans. Only if you are using any of the network, please leave those airtime. People that will watch this video later today or any other day will note it. After Facebook, some people will still watch it on YouTube. Now, I work again. Pụrụ ime ihe niile dịka onye isi nchụaja ekwubie m okwu n'isi ndị niile achịkọbara ihe gbasara agwụ ha. Ndị agwụ ha ka na-enye nsogbu, ndị agwụ na-akpasasịrị ihe. By the power of this lecture, let them discover who they truly are. Let them be able to arrange their agwụ in a manner that their agwụ ga-ewetara ha ihe ọma dị iche iche. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie n'ọfọ. Inwe ajụjụ na nkụzi a nkụzi ma ọ nkụzigoro gboo ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo ma ọ bụ na ị chọrọ ka a gbara gị afa mmiri, send them a message na WhatsApp 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ya gazie n'ọfọ. I don't believe that. Yeah, guys,